Ụmụ Igbo ekene m unu. Igbo ekene m unu. Manụ mma. Ezigbote afa m bụ Maazị Chukwubuike Mmụọnagọlụ Collins. Abụ m onye na-eme ejije Igbo, na-emekwa nke bekee. Abụ m onye Umuchu nke dị n'okpuru Agụata Local Government. Kedu ebe Agụata Local Government a dịkwara? N'okpuru Anambra Steeti. Ebe a ka anyị nọ, ebe a ka anyị si. Ọ bụrụ tata ka ije m n'ime ejije bido. Ihe a bidoro ihe dị ka 2003. Ọ 2003. Mana ị na-anya mgbe ahụ enweghị onye mma mụ. Mana e nwere ofu ejije bụ ejije. Agwa na ofu ihe ka ọ ya bụ emechala otu a ọzụba azụba. Ịmụọ nwatakịrị ndị ọcha na-eme amụọ nwa a na-ene ya anya. Nwatakịrị bido ha nọ na-atụtụ redio, na-emebi redio, na-edozi redio, ma na onye a bụ redio injinia. Ọ bụrụ na nwatakịrị mụọ nwatakịrị ọ nọrọ na-eti oshodi akwa onye abụ ma na nwata ahụ kọndọktọ by profession. Ịghọtago? Enweghị nke ya wee mụọ. Enweghị nke wee mụọ. Ọ na-ekpo nri aja na-esi jeje chọba na onye ebe ọ ga-esi nri. Mana onye a bụ cook by profession. Ịghọta ife na-ekwu. Maka na ndị be anyị chefuru ya bụ ife. Ịmụọ nwata na-elu onye anya. Na-elu onye anya ka i wee mara ihe o nwere ike ime. Ọ ka m na-agbago na-agbada na-atụ mmanụ. Si ebe eburu m mmanụ buje ebe a buje nke a na-eshi. Ana m eshi maka transfer. Ofu onye kpọọ m si mba. Na ị na-eme anyị ihe ụka ọchị. Ọ na-eme akpasuo gị iwe kama ị ga-ewe iwe ịkọtọsi iru onye ọbụla enwebe aṅụrị. Si m jee chọba akara aka m na ejije. Afọ ya bụ na m banyere fim. Abịa na onye nne gara anya. Isi bụ ọkpọkọpịa bụ nna anyị ukwu nke Mowuo eji Ọsụọfịa nke Sing wee malụ. Ọnya bụ onye nne gara anya. Enwere onye ọzọ. Onye ọbụla chọrọ ime ejije ga-ewere dị ndidi nye onwe egwu onwe ya eziokwu. Wepụ ọchịchọ, oke ọchịchọ, oriri vumvum, long throat, wepụ oke ọchịchọ, desperation. Ị ga-ewere edebe n'ụsọ gbarịa ụgbọ nwamkpi. Tekwa ihe ọbụla ị na-eme na-enene isi mbido TV, isi mbido ndị Igbo, isi mbido ejije anyị, isi mbido ebe anyị si bịa ọkpọkọpị dị na TV. Ọ ya bụ isi mbido TV. Gbagam deme n'onu China ma shingolo a ịchọ ịta ji ndengo baya.